I am Potakbun soon that in Soludo will governor of Anambra State, with the god of Anambra State. Some of them buy me na Soluda bro god, no god Muma. Soluda god of Anambra State. Now only if enjoy experience together because well any imaginary god name exists anywhere. Do you understand me? You are captain of your own self. Well God who got battle send your Do you understand me? Mana ị na-ene na vidio market now, ị ga-afụ mmadụ na-abụ na ebe a ofuke Bola Ahmed Tinubu, the god of Nigeria, yeah, the president of Nigeria, Federal Republic of Nigeria. Then the second person ebe a wee bụrụ onye Charlie Nwambafọ bụ the executive governor of Anambra State, the god of Anambra State. Do you understand? Let me explain something to you, onye Igbo. Ichezi na echiche na o nwere any other god na outside yourself. Gị nwa bụ god onwe gị. Ị chọọ destroy onwe gị today n'aka gị ka ọ dị. Ị chọọ igbu onwe gị today n'aka gị ka ọ dị. Future gị bụ n'aka gị ka ọ dị. Decision ọ bụla ị chọrọ itake today bụ n'aka gị ka ọ dị. Ị ghọtago? You take the bad decision, it will affect you. You take the good decision, it will go well with you. So ndị Igbo sị na etu onye si wee debutie ka ọ ga-adịrị ya, and na ọ ya bụ okokporo jejuo ntụ ụtụtụ amachie ya na mmiri dọ na-eju n'ọlụ nwa nkịta. O nwere any other god na outside you, but the only almighty god mụ na gị na-abụ na-afụ n'ụwa bụ gọọmenti. That is the purpose and the reason nji agwa gị na Charlie Nwambafọ bụ executive governor of Anambra State, with the god of Anambra. So only thing gọọmenti enwere ike control n'ụwa bụ natural disaster, dịka earthquake, fraud, ụmụ ife disaster agasị. Do you understand me? Ka bụ nature dị ile onwe ya, and obido ịkpa ike mụ na gị na-abụ n'afịa. But any imaginary god a na-agwa gị na ọ nọ na sky, mana o nwere onye nọ na mmiri, ma o nwere onye nwana nọ na idol nwane ga-protect gị, ga-enye gị nta, nye gị imoloko. Such thing doesn't exist. Ịghọtago? Mana ịmago because of need too religious. Ịnụkwara na nsị gị dat na Charlie Nwambafọ god of Anambra State spark ya. N'ọbụrụ God, mana ọ God ka ọ bụ. Achọrọ m iji iwe mere oge Mbadinuju na-achị wee onye ka example ebe a. Oge Mbadinuju na-achị Anambra State, anyị gbara strike almost 1 year. Ị ma how many future destroy n'oge afọ? Some ụmụ akwụkwọ kwesịrị ịgụ akwụkwọ, some banye criminality, some banye all manner of things, unusual things, bido all manner of behavior. You got to go. Decision of your government. Yeah, that's one kind of decision the government can take. That decision will destroy your future. Do you understand what I'm saying? Even a lot of criminality today is because of government. Government failed to do what they need to do. Now people start agitating. Criminality carrying even. Do you understand? A decision to Soludo you take here now. Onwere onwe mmụta ga-abụ uru ole si na ịkpọpụrụ nwa ha na Anambra State. Ọ bụrụ na ịmalụ ọmara ya tata, o nwere decision Soludo ga-etake tata now or affect your business badly to the extent na ị ga-ana bankrupt. Ekpetere ya na ekpere. So mpụta na-agba gị dat na Soludo bụ god of Anambra State ka ịghọta my own point of view. Mụnwa ama nwere na believe m na o nwere ebe God nọ anywhere. God mụnwa ebe a nọ am a God. Do you understand me? Because even God that you can create or recreate, or no got even some of whom got aspects in chapter. Do you understand what I'm saying? So, the issue of why I'm put ever, I'm going to Soludo god of Anambra State. My webuno, Mamadi Bianyans go, Makerafia, pastor in my priest in my reverend father in no bona, may obey the government. My pastor, my evangelist, all the same law be na control lie in Chanine. Mbu mmadụ kịta eje m nga, gọọmenti ga-atụ m nga. Pastor gbukwe mmadụ, gọọmenti atụọ ya nga. Enweta pastor kịta ebe ọ na-agba egbe, o jebe nga. Enweta m ebe m na-agba egbe, ejebe m nga. Do you understand? Now, ka nkọwakwala gị etu esi wee dogo anyị. Iwatch ya issue of Ebube Mmụọ Nsọ. Oge ọ dị ka o nwere reverend father related to him. A na-apụrụ oge afọ, kedu onye ọ gbakwuru for ọsọ enyemaka? Ọ kpọbara Jizọs, ọ kpọbara Holy Spirit. Onye ọ chọbara for help bụ
Governor Soludo. Unfortunately, Soludo fell lawyer. Ojechọba, ebe ọzọ, another government ya agbatala ya ọsọ enyemaka. Another one nchọkwala ịkọwara gị ebe a bụ nke Bishop of Warri Diocese. Bishop of Warri Diocese nọkọta kpọba Governor Kedafia, President of Nigeria, ka ọ gbatara ọsọ enyemaka because of ndị otu fake a na-apụrụ. O nwere God o ji ekpe afọ, o nwere Jizọs ọ na-akpọ, mana nna akọwala gị ife ị gara aghọta ya. Soludo gọvanọ gị bụ nyanwa number one man na steeti mụ na gị na-abụ today. Nyanwa na-enye igwe bunu certificate. Nyanwa na manage all the resources niile ga-abara mụ na gị na-abụ uru. O mismanage our resources. O ga-eme mụ na gị na-aba affect to the extent itself na some of unu anyị na-akwụ ụgwọ ụlọ. Imam na-emenwuzide other self. Compare godo with ihe dollar na-arị, kedu ndị na-control dollar kịta ya abụ kịta ọrịa like this bido ibe akwa. Do you understand? So apụta na-akọwale gị that na onye anụnwa bụ the God ka ịghọtakwa nyanwa ji akwa na agbara niile akwa na-efe ma ekeghị iti ma onye eze Jizọs ebe ka fa nọ. Wọchị ife mere na ekwuru ọbịa oge a na-ekwu anyị ebuga mmụọ ka a na-aya ebuga mmụọ. Gọọmenti si na emecharị n'unu ga-ebuga ihe a, ọ na-ebugharị ya, mana mmụọ bụ na ihe sọ gị na-ekpere gọọmenti law supersede ife ọbụla ibelivu ya. You understand me? All bad government bụ ihe na-egbu a lot of us. Ọ bụ na ịmala ọka ịmala, gọọmenti ga-enye gị long life and prosperity. Gọọmenti will shelter you. Gọọmenti ga-enye gị basic need of life. Gọọmenti si that na etu anyị nọ kịta na ka ife dịrị gị na mma, ife adịrị gị na mma. That's why ya wipụta ya na-agwa gị that na pastor gị na-eri gị ọrụ na ọ hapụrụ ebe ọ supposed ịgwa gị. Do you understand me? Gị jee channel ya energy to government ka fa nwee ike provide for you and I. Do you understand what I'm saying now? But do you know what happened? For channels ya mind a na-agwa gị na nwere devil jigini. Nwere devil jigi. God bụ nyanwa according to God nke Bible, you know nyanwa create evil and good. Mana ọ ya abụ evil ahapụ n'otu ijibere emebe Satan. Do you understand? Ghọta na gọọmenti bụ ya God. Ọfụma ka ị suppose sef ị na-akwụ tithe to. Tithe a bụ tax. Mana ị na-eji akwụ ya na chọọchị. Kedu ife chọọchị a na-asọ obodo? Mana ị pay tax again to government. Government will work. Anyị na-enwekwa ode agba sef na-agwa gọọmenti anyị na anyị na-akwụ tax anyị, kedu ife mere na ọda alụrụ anyị ọrụ ngwacha gị ịlahụ ụla chebala onwe gị echiche. Onwere God dị outside you. Decision ọ bụla ị chọrọ iteke n'ụwa bụ n'aka gị God. Inwe anwa take the wrong decision, it will affect you badly. Ịghọtago? Kidney gị akịta ihe niile adịghị n'ime alụ. Nature etinye gị ya, hafe gị n'aka for you to handle it. If you fail to manage it properly, it will affect you. Emesịa makwa n'ife nkọwala edolo gị anya.